eze fitri no meka nna ya o my wisdom ochi ya no ka Nigerian government charra and the size o meka nna ya na woke emere adi okay very brief and precise only eji okogologo eme ima asị n'odogwu na epepe what shall it just tell me what shall it profit a man to tell the whole tall finish ka ịbịazie to ogbe ọwara na agwa gị ịṅụrụ kai o meka nna ya kajara na woke brain ya o brain computer long live ezi Igbo na yupuko eze kwesịrị gị ọ dịkwa n'isi ọ fọsụrụ ibe ya ree mbọsụ nta anyị achọ na were nchi over and out.